Ụlọ na-enwekwa. Che m pụọ kịta ka nje chọọ onye mma. O nwere obe enwekwanụ host dị ebe a. Onwe ife ya emeni ya. Ah? Brother. Brother. Pụta side ahụ, gas na-erik. Ke nke na-eme ihe ahụ? And ọdụghọ connected. Hey. Pụta ebe ahụ. Pụta ebe ahụ, o sibi ego. Ị nwere ike iruo metụ ya aka kịta enugbu a. Tago ọsọ property na-agba ọkụ nwere mọsti. Oi. Ah. Mpụ ka nchọ nọmba brọda ka ha. Ife ya emedewe ihe a ejesi n'ebe ahụ maka gaasị ahụ. Chat. Ime ọ na ha bụ ya wepụ. Ha bụ ya wepụ. Ha bụ ya wepụ. Na nnọkwa.